That's what okay, lady. N'ọrụ ọma Chukwu jiri wee na-arụla ezinụlọ m. Oge m nọkwara na a na-achọ mma achọ, obi mafuru na oge niile ga-agasị ya wee chọpụta na aka ga-ebi nne gị mere ka o wee dịrị ya mma. No, Papa. Oh, you thank God. You did everything. Si Chukwu daalụ, not me. Mana o ji n'egoro ọrụ. Mana nkọma. Has this matter settled? Ihe ha na-ekwu gbasara. My dear, ka m si wee na-atụ dị n'ote oge ihe niile ahụ mechasịrị. Eyekwara m biko si m gbaghara ka ihe tara n'abalị ka ọ bụrụ anwụnta. Nlecha anya emeghe mma asị ya, mana ka m si wee na-afụkwa ya bụ ihe ọ na-adịkwa ka nwoke ma bụkwa ezigbo mmadụ. Ihe ya ọgụ gị megịrị gị wee kwe. Ịhụnanya ha bụ ọgụ alụghị ebighị ebi ọkụkọ na egbe. Ịhụnanya ha na-esere mụ na gị. Ọ yọọna gị kwete. Akwa ya. Lee ka m gwa gị, ụwa mbụ awụkwa ha uwe ugbu a. Ị mama ihe ọwụ setọ. Ị na-asọ ewu ezigbo mmadụ. Ọ yọọna gị kwe. Ọkwa ịtụpụrụ nwa ọkụkọ mkpụrụ ọka. Tụpụrụ nwa ọkụkọ mkpụrụ ọka ka eji anata nwa ọkụkọ. O nwere ike ihe o mere ihe ahụ ka ọ yọọ gị ka ikwe mgbe ị na-emela ya strike ya. Ịma onye mechara gị ihe niile a ka eso yọrọ gị ikwe. Onye taa gị n'isi asọghị ụbụrụ, ị ga-ata ya n'ike, asọkwa na nshi. Ka ihe ị na-ekwu ezigbo mmadụ. Oke na Mama enyere nwe gị nsogbu. Ụdị ihe agaghị eme ọzọ. Ana m anụ. Gaghị eme ọzọ. First na ọyọgo m ka m si wee fịa. Ụdị ihe agaghị eme ọzọ. Ọ bụrụkwa eziokwu. Enyere nwe gị nsogbu maka nke ahụ. Ọ bụ ihe agaghị eme ọzọ. A sị na ọ bụ n'ọmụnwa ka ha chọrọ imepụta. Achọghị m ịma o. Onye chọrọ igbu m gbuo m ma na-ejekwala ebe nne m nọ ji metụ nne m aka. Ekwe ebe nne m nọ ji metụ nne m aka, ebe a ka m nwere nsogbu. Onye ọwụ ibe m. Odogwu karịrị odogwu. Ole ekele m. Nna anyị ekwesịrị na late. Nna oche dị n'oru ala. Ma thank you jare. Imere nwanyị ọma. Ele otu ime. Hey! Nwanne ọ gị mere. Ọkwa nke anyị na-ahụ Chineke alụkwara n'anya. Ihe abụrụkwa obere ihe o. Eziokwu. Mana aka ga-ebi ha na. Mụnwa bụ nwa ụzọ ọma. Onye nzọnzọ jere na bụ ụzọ ọma wee zọchasịa wee zọpụ anyị enyi bata etube nna m ọzọ pụrụ inye ego. Elechachara je tichasịa nwanna m. Elechara tichasịa mụnwa. Ihe abụrụkwa obere ihe. Ị ma na abịa na union anyị, onye ọbụla dị confusion na-ajụ ele ebe ụwa na. Ọ fọrọ obere ka anyị jee na police station jee mee ka ọ entry. I'm telling you. Mana nsi emezi na mgbe anyị meziri nkwari ihe a ga-eji wee gaa na police station, a na-agwa ya na ọ 5,000. Onye ọla ga-esi ka anyị marazie ka anyị ga-esi wee weta the thing. Atangọ na ịbatago. Eziokwu. Chineke na-ekele. CLETUS, kedu ife na-emezu agwa igbula dị mkpi ọma? Your sister, your little sister, brought to me. Onwe family. Emele me fojo na nche enu ya. IFECO. Oruboro nke ibia na eti mkpu eba. I don't understand. The only thing I'm getting the last time when I got Bokuruku, neighbor I'm come near Gakawa, my sister cook on Nogi. And one of the Guam sim would really came my sister Buria Bogini Shiki lawyer by force, whether she likes it or not. Ah, what is the one who go to say what she may go? What is the one who go quiet? Italaco against again. CLETUS. Okay, in my family, I want my money back. 3 million naira get back. At Chomia. Egon Yagi went rent a chop. Go and bring it back. Tell the people that the owner
of the money is here. Jango tell me go. I don't want again. Give me my money. If that is what it is. FECO International. I know your sister is inside and she's yelling me. She should give me my money back. Ibu tell me I told him we let the shop again. Is na isi onye obuna. Nyekwa me egom. Ogo wetu no obi. Mu wetu obi. Inyelo me egom mgbagoku. Mgbagoku mgba your sister okwa kan seme. Jukwa sem. Ife ka adi anu kwa anu adi atakwa ntema ata. Adi atakwa ntema ata. Enwo mtan 3 million naira bakolo no. Nyekwa gi amakwa mpanji bunye gi. Putekwa le me egomu. Enu yanku. FECO International. Benanya. Olugo mbu ya kabalo onwe. Amako onye Igbo. Amaro me bis nwene sualem. Onwe ka bugire butem bad luck. Alu na chop na. Bula akpakiti na bempo. Ifoge na honde mwa. Metamu. FECO International. Pagoa. If you never with again. Huh? Come on, sister. Fire. Huh? Okwagun aka na kpọsọ mma. Taa ị ga-amata na iri ego mmadụ na-enye ya ịbọngị na o nwere ka o si adị. Ịghọtago? Ị ya na ụdị aka. If you that's it. Ị ga-agba n'ọsọ abịa. Arụban. SOMMA. Hey! Come in alive here. Chineke me. SOMMA. Hey! America. Chineke me. Ụdị nsogbu dị ihe nka biko kwanụ. Mekọsọ ọhụụ kwado ịgbapụtara. Ha kara ikugbu nwanne nwaanyị ya nwụọ. Ha ekwesu onye ọjọọ. Anaghị na-ekele Chineke na ihe a mere n'aka ebe m na-arụ ọrụ. Mgbe m nụrụ ihe na-atụ, somebody na-ashout, somebody help, nyere m aka. Ike abụ m gee ntị. Si ka m gbaragodo mara ihe na-eme ya. Karịsịa ebele ka ụmụ okorobịa ebe eje ndụ ji na na-akọ, ndị na-akọ, ndị na-agba agba. Anchukwu mere bere eji bụ mma m ji arụ ọrụ n'aka. Ka m pịa mara ọzọ, gba ọ gị na-eme ya onye ọbụla. Pim ọsọ, oke n'ọsọ, ngwere n'ọsọ. Chukwu eme ebere, ha agbalagasị ya. So, ka m ji kpọlata ya, leta ekwe ya. Ịgbalịala nke ukwuu. Ịgbalịala. Because aga m abịa n'ụgbọ ajụmanụ gịnị ka o mere ha. Ụmụ okorobịa ga-ahụ onye ga-aga n'ụzọ bido kụwa ihe. Ọngụ aga na-agba ọnụ tọtọtọtọtọ. Ịgwa mmadụ melala ume ha sị mba. No, we be okay do te efere ni efere na onye ọbụla ahụ agwa ya okwu without even minding how that person will feel. I don't know really ego ha na ma no anaghị ego because onye na way ya ihe ahụ ya wụ. Mana ihe ọbụla ọsọkwara eme ọ bụrụ nke igbue ya anwụ ebumnobi ndị ahụ igbue hụ na ozu ya dụrụ ebe ahụ apụta echi asị na enwere nwa agbọghọbịa aka gburu Chineke kwere ihe ọjọọ. Thank you very much. Ekelere gị nke ọ dị ukwuu maka eweziga gị ihe akara ịkụ bụ awụ ihe a ga na-akụ. Biko, thank you. Ngwa nsogbu anyị ka m jisi ka m kpọlata mma alawa. Biko shikwe mmiri ọkụ ya nwegode aṅụ were kwere saa ahụ. Ngwa jisi ike. Ngwa thank you. Nsogbu adị. Kelere m madam. Awe.
ka ewe gị na enwere n'onye nsị ka mụ na gị kpatata ya sị nkata mana amakwa mma ọ ga-amasị gị mana kemgbe mụ na gị na-abụ nọ na-akpagharị n'anyị ndị mmadụ na-edistọbụ ara gị nọ mana nsị ka m bịa ka mụ na gị kwuo ka m mara ma ọ ga-amasịkwanụ m ka ị bie dịka di na nwaanyị. Ọkwa ihe m na-ekpe ekpere ya. Yeah, I prefer that. Ese? Hey, Chineke bụ. Gwa mechaa gị mụrụ ube m wetara na be anyị sị ka m bịa nye ube nwoke a ọzọ. ọ n'abalị ka m na-eje ọ na-afụ m inde taa. Ọ dị ube na-abụ ka m wetara mana achọ m ka ịfụ saiz ya mechie anya gị na ube kwa. Na were mmiri ọkụ gbuo ya were mmite ya. Ekwe ihe m ji n'aka bụ ọla edo nne biko nchọ ka mụ na gị bụrụ di na nwaanyị. Afa ya maka obi gị nabatara ya. Ịma ifu ndị niile a na-agba gị randụ ndị a si malaria kwa Malaysia wee bata ifuru ekita ka m na-egosi ha ifu kọ Black Cross ebe nọ na mgba ya konfu maka Chineke kere m agị na-abụ m na-egosi ha na adị agba aka esi Asaba abata Ọnịcha maka why ụmụ nwa nọ na highway ụmụ nwa nọ na head bridge ha tinye isi ebe ị n'ọzọ esendere na thunder from Mozambique ọgba ha jaja kedu ife ị na-ekwudi ife mmemme ka fa mara n'ofufe abụrụ ofu ife ebe onye chere ego ntaba ahịhịa kedu ihe ga-emere gị ka obi dị gị mma gwa m ihe ga-emere gị ka obi dị gị mma gwa m ihe ga-emere gị ka obi dị gị mma gwa m ihe ga-emere gị ka obi dị gị mma onye ọma hapụ ndị asịrị ha sụba onye ọma ihe bụ ihe anyị na-emere onye ọma hapụ ndị asịrị ha sụba onye ọma ihe bụ ihe anyị na-emere ya brother ihe a na-eme n'ụlọ isi ka ịkpọ m gwa m esi n'ụlọ ka ịkpọ nwanne gị gwa ihe na-eme ihe nna akpọrọ ka akwara ya adanne gị ọwụ ụmụazị ịma na onye tara ama ebuna ji ibi ụgwọ onye ọbụla ya na ndị mmụọ na-eri nri na-eji ogologo ngaji mgbe nwanne gị nwaanyị kwadoro si na ya na ndị mmụọ ga-erikọ na ịṅụkọ o kwesịrị ịzụrụ ogologo ngaji ya hapụ ogologo ngaji ihe ọbụla ọ hụrụ ya were ịkara akpọtụkwanụ m gwa m ịkara agwụkwanụ m ka m mara ka m gbara bịawa n'ọnụ ka ihe m ga-emekwanụ mkpọ gị gwa gị ka ị gbara bịawa nke mere dị ka ụwa isibeha na ya pụta ihe mere ụwa ihe dabigara ụwa isibeha na ya pụta m bịakwa ịgwakwasa gị ọdọ n'elu ya a na m eche ka ị nwetagodo onwe gị fọm nke ị hụrụ ahụ tupu m agwawa gị ọzọ nwanne gị nwaanyị ọwụ ụmụazị Sonia ọwụ ụmụaka ebe ọ sị na ọwụ otu a ka ọ chọrọ isi end her life let her continue mgbe ị ga-agaga biri ego n'aka ekwensu ma ọ gaga were ihe ekwensu ị maha na ị ga-akwụghachi ụgwọ ọ ga-akwụgide ụgwọ ahụ kwụchaa ya I know how many times you shouted in this house. Onye na way ya ọ ga-akwụcha ụgwọ ahụ ọ ga-akwụgide ụgwọ ahụ ịhụ na bitin agaghị na-akụ ya a na-akụ a na-eri dọkt dị mana a na-akụ etu ka a ga-akụ ya onye nwụrụ tọ ya ga-anwụ echi onye mechi ihe o ji anwụ ya gara onwe aga m ekwe onwe m na m nwere nwanne somebody who's supposed to advise me who call herself I'm your elder sister ọmụ atọrọ gị but she have no brain beauty without brain ebe ọ keta ga-adịkwa egwu gara mbido ọrụ mgbe anwụ na-atabarala maka ọlụlụ mmeta onye dị mma enyi m meta onye dị mma ọyị asị gị meta onye dị mma ị na-eme ọyị meta onye dị mma maka ọlụlụ asị gị meta onye dị mma maka ebe meta onye dị mma mgbatịrị ka nchọnjere gị egwu nagwuri ya nla nagwuri sadiki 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 kai wallahi taala my brother
enweghị mgba na-aja ahụ fọdụ ọnụ ka Iyetago. ụwa Ano ko tumo. ọ gịnị Sorry wanju. Salam alaikum. Sorry wanju. biko Salam alaikum. adị busy n'ime ọrụ I saw it and that heard me. ọ gịnị dị pro ke na-agụrụ ezikwa onye nwere One day you jackpot will not understand. One day ga ha gote ya. gbadụ m ọkpa na-eso ọ gịnị mere Hey! Ogunu na-eme. One day ga ghọta ahụ. Ndị nụ m na ifo ka nsa shine ezi ka shine baba. Iyetago. ụwa You will not understand. nna ka esi ka ị na-achịrị ụtarị a obi na-emesi pọrị na pọrị na ọ gị na-eme On tere gazi. na-akọwara m na otego m chọrọ egwu egwu kọrọ m ka m si kwara akwado egwu Hey! Ogunu na-eme biko. Aṅụrị m na-enwe kịta. In fact, ọ karịrị aṅụrị gị wa tụrụ anya. Ọ karịrị jackpot nwanne. ụwa gwanụ m ihe ọrụ anọ m n'ọrụ ka m laghachi n'ọrụ m na-arụ na ọ gịnị kwado My guy. Ana m aga ịkpụ ụgbọ isi nwunye m by next tomorrow. Iyetago. ojesu kwuo Amaka egbuela ofe ọkwụrụ nwanne m. Chineke mee Ifo ka m si ashine izi ka shine bụ finally nne gị ọwa onye Owere. finally ihe enwe n'isi ị ga-ajọrịsị klọb anyị Nwana m aga join club. Mana gama join kwa gị na nkụrụ. ịbịakwana a na-ekwekwu ndị lụrụ nwaanyị na-ekwekwu ndị nwunye ha Ndị na-ekwu ọsụrụ na-egwu ọwa egwuregwu ọ bụrụ na m dị serious. Aga m join unu. biko achọkwa m ka ibebiere m ụda m nọ na so ihe a ga-eme nwanne echi Nwanne chi ka ọ na-akpọtụ. hey Chineke nna if I don't get there waiting again You don't get anything. Leave my car if you I don't must get be there nwanne anyị ga-apịakasị ebe ahụ ịma nkwa m na-ekwe gị there. asọ ibu nwoke abaghị ebute 5 gallons of palm wine Hey, God punish devil. from Melochukwu Hey! mmanya from God to ban a ga-etinye m n'ime Ovoko. ndọgọ ga-ekwete Hey! mbụrụgodu beshid m wee bum m na-agba ihe nso m ọ ga-adị egwu Hey! Ijikwanụ maka beshin m. Ọ ga-emeka o. Na m abịara deliver ego yesterday. Ọ nara m the beshin. Mana m mere obere ego ndị sa n'ụlọ. M ejekwa jee meet enye echi ya dị ego. Ụmụ oge m butekwara yesterday o. Tọrọ gasara m ọnọdụ m o. Nna m bụwa nwatakịrị nwaanyị rute n'ala dị mma mọnchụarị. Ọ rituo ka ahụ jee wetara m ego. Trust me na nwanne ma awa. Kedu ihe sayela ọnụ ka ọ sayela ọnụ n'ezi egbe na-akọ ihe na-enwere isi n'ọdụ ọgbara ọkụkọ isi m ka ihe ikwu kedu ihe ị na-ekwube ewelite nke isi kacha ewete nke isi kacha ị na-ere osisi ihe niile ị na-ere osisi ihe n'ụdị na nwa anụ dị tata bụ Sonia na nzori azụ ọ bụrụ ego ka eji so ya mpaghị na amaghị ejidogo wee zu ya ka ihe na-akọ dị akọ bụ onye iru ebe a na-akọfụsi akụkọ chekwa ka m gwa gị iwe ị na-emekwe good Samaritan na-emekwe nwoke obiọma ka m gwakwa gị ihe ọbụla gbasata alụ mmanyị na list na ife gbasata alụ m o nwere ike ọgbaghegharị maka na ebe ọ bụ na nwaanyị anọzie mụ nwana ya ihe ọbụla gbasatara mmanyị na list anyị enye m ya right m niile n'ife gbasatara alụmdi Sonia anyị enye otu m ha ncha niile agwa na ihe na-agwa gị nwatakịrị na-akpọ ihe free ọ bụrụ mmadụ soro ya ọ bụrụ ego ka eji suo ya ị na-emewepụ ka ewepụ nka ka gasị na nwa gị nwaanyị ka ọ bụ ihe ọ bụbụ nwanne gị ama m anyị na-eme ihe na mpaghị na nwaanyị anwụgo ka m gwa gị ka mụ na gị na-abụ na-ekwu okwu a ka ife niile a na-eme na-aga n'iru ụlọ mpaghị na-agagharị mmanya na-akwụgharị ọha na afụfe niile na-anụ ife niile na-eme m akwa ka m gwakwa gị agwa anwakwa n'ihe akwa ada nwe iro ada nwe ezi ka m bụ onye do ya anya maka ọ dị m kilo zogo onye ka iji kpọpụta m ebe a onye ka m ji kpọpụta gị ọ dị ezigbo mkpa na ihe ka iji sekpụrụ m na-ekite ọha kpọpụtara m ebe a maka ihe na-ada eme gị ịnọkwa nga na-akụ anya bam ị gara aga kụrọ mpi pige mpi n'isi na wedịn nwa ịtọrọ atọ ihe nọ na-emekwedị gị ihe ọbụla gbasara alụmdi Sonia wepụ anya na ya the only advice m ga-enye gị asị nwanne mmadụ nwoke ka ị ga-achọ ka ị nwee ike lụọ di nke gị Sonia na ha achọ ịza afa ya dịka nwaanyị gaa zaa afa nke gị ihe nọ na-emekwedị gị n'ọnụ mgbe ọla gị mepe ọnụ ute gị na-ekwekwu ị naghị eche echiche emekwana ihe nwaanyị ị chọghị isi ebe a bụ ị ga-atọbe nna gị isi ebe ọ na-epụọ agwa gị na nche ịnụ di akọnụgọnụ gị ụnụgo mgbe nsị gị ya nche ịnụ di omume ngwa gị nsị gị na ọma bụ adanwe ụlọ mmanyị were ezinụlọ tinye m n'aka ka ọ na-anwụ si m nne mụ tinye anya mmanụ na be di m wee na-etinye anya abụmamusu mmanụ be di ntinye anya na famili nna m mma na ebe unu ncha niile pụchasịa
unu pụchasị ya nnọọ mfunu na-apụgo anụ nọkwatala ebe unu nọ bikọtụ na amanụkwa onye anyhow person ị na-otife na agwa ya mfunu na-apụsisi ya ewe nnọrụzie etu anụ a mgbe chọọ aka wee lụọ ewe mpịa aka manụ nwoke mma apịchata ife m ya nwere ezigbote ego mgbe nọrụzie ebe na-amụ ụmụ mgbe mụtazie nwa na-akpọ gị nwa nọsi ike nwa nọdokwuo ele ntu nọdụ nwa nọdokwuo onye nwa n'ọbụbụ nwa na-aga onye na-awe ya o ọkwe na ụta ife m na-agwa gị ha onye na-awe ya biko kwe ebe ị nọ kịta ịma ife ụmụazị ibe gị na-eme ịpụta n'anya ife nwa agbọghọbịa ji ego gịnị ya na-ayị ịmago na na-eme ọda elu gị danyeli ya ihe niile eme tụbi ya ime ihe atageti ka ọ gbado akaụntụ ya na-agwa eziokwu wee tụbi ya ime mana ọ bụrụ akaụntụ ya gwara eziokwu ere anya ebe a mpụtaba na-ejiri ogbenye anya isi ma ihe iwe destruction na gịnị eme yes iwu nlalụ iwu mbibi iwu ekwensu the devil a sị na mmanya nọ ndụ Somma, you are a she devil. The queen is singing on up. Wapiaganya, shameless she-goat. If you're not picking on, go and get your own husband and stop closing around. Onye Na Way, nonsense. You know what the way get that poor finish. My way, no way to rattle. You know, some people at your age, one heart to rattle. You know, get what happened to you. But look at you, you are everywhere. Come on again, Azo. Catch all the low. Who must need to tap channel? No, to listen. I got not listen. Then one I can't do. I'm not any city game. I'm not any city game. Eh? You don't know what only hope that we will get behind me, Satan. If you're called, I'm calling here, but you not going. Ada, SOMMA. You know what I want to do. Gaga put here. See, you go see say life no sugar cane. If you listen to my advice, I tell you say life no sugar cane. If you listen to my advice, everybody just a loco. Praise God. Oh, na. Listen, I tell you, say life is sweet. Just to manage your team. Oh, no. You jealous another man's success. Cause this life no be contest. Oh, yeah. Life like JJ. If you push hard, you pass through. No make yourself go low. Life like JJ. So if you rush, come you pass through. So if you push hard, you can pass through. No make yourself go low. You go see say life no sugar cane. If you listen to my advice, I tell you say life no sugar cane. If you listen to my advice, everybody just a loco. Everybody just a loco. Everybody just a loco. They go loco. Praise nobody do pass yourself. Love your neighbor as yourself. But before you come out as a person, promote your own first. Forget about your friends who tell you lies. My brother, no vex. Life like JJ and slow. See if you rush, come you go rush. No make yourself go low. Life like JJ and slow. Nwa ịmụrụ onye ahụ di gị gaa kpọtara ya ka gosi ụmụnna gị. You go see say life no sugar cane. If you listen to my advice, I tell you say life no sugar cane. If you listen to my advice, everybody just a loco. They go loco. Everybody just a loco. They go loco.
Mama asa ha mo. Asa mo. Okay. Nwa ya ọ dị gị ọgọ m Nna. ọ ga-adịrị ọnụ na mma na nkwụ dịrị ọnụ mma na eke dịrị ọnụ mma na orie dịrị ọnụ mma na afọ ahịa na anụ ụbọ n'ọnụ ọ ga-adịrị ọnụ mma ọ na-ga-amụta nwa nwoke ehiri mụta nwa nwaanyị ehiri ihe eji azụ ụmụaka ga-akọ ọnụ ga-amụta amụta nwụcha ọ nwụrụ ka ọ ga-awụ maka anyị niile nọ ebe ihe anyị sị dịrị ọnụ mma ga-adịrị anyị mma n'aha Jizọs. Ọgọ m gịla nwunye gị ọwụkwa ego ka eji alụ nwaanyị ọwa ịhụnanya ọwụkwa azụghị gị azị n'udo ka ọnụ ga-ebi ọwụ na ọ na-abịa n'udo ogolo ụmụ gị anụmanụ tugbuo zọgbuo obiọma ga-akpacha m karịa ka Chineke mezie okwu n'aha Jizọs. All right, thank you very much. This is Chief Imo and his crew. We beg all of you to keep subscribing to our channel, Chief Imo Comedy on YouTube. As you do that, God will bless you. God will bless you. Hip, hip, hip. Hooray! We love you all.